Bishop ụka Anglican n'Afikpo Diocese Right Reverend Paul Udogo enyegodo otu Kraịst ndụmọdụ ka ha ghara ikwe ka ọnọdụ ha fọrọ n'ụwa mee ka ha neghara anya na amara Chineke. Onye ọrụ anyị Joseph Ebocha mere ka amata na o nyere ndụmọdụ a n'oge o jere ụka na ụka Anglican bụ Church of Redemption Unizik Temporary Site Ọka, n'ebe a nọ wee merube mmemme ilote na ọgba n'afọ 30 echiri echichi dịka ụkọchukwu nke echiri Venerable Cyprian Alokwu. Ka anyị weta ozi a dịka o si wee bịa. Ya bụ ofufe nru bụ nke onye jibu ọkwa Dean Church of Nigeria nakwa Bishop mbụ nke Diocese Ọka n'ụka Anglican bụ Most Reverend Maxwell Anikwenwa nakwa onye ji ọkwa Archbishop nke Niger Province nakwa Bishop nke Diocese Ọka n'ụka Anglican bụ Most Reverend Alexander Ibezim bụ nke anọ n'ime ya wepụta akwụkwọ ya bụ onye ụkọchukwu dere bụ nke akpọrọ The Church and Community Development, A New Perspective on Theology and Development Studies. Bishop Udogo onye kọwara na ịdị umeala inye Chineke ekene enweghị amara Chineke dịka ife efu nakwa mmadụ inyefe Chineke onwe ya bụ ụzọ kacha mma iji gosipụta na mmadụ maara maka amara Chineke dị n'ime ndụ ya. Ọ kọwara ya bụ nwa amadi na-emerube mmemme dịka onye bụ ihe ọbụla ọ bụ site na amara nke Chineke ma gwa ya na ndị ụka gbaa gburugburu ka ha ghara iwere amara Chineke kpọrọ ihe efu, ebe ọ kwarara na ọtụtụ mmadụ na-ewere ọkwa dị elu ebugoro ha n'ime ya wee na-ewere ama Chineke dịka ife efu. Ya bụ onye na-emerube ya bụ mmemme bụ Venerable Dr. Alokwu onye kelere Chineke maka amara ya bụ nke ọ kọwara na ọ baara ya ụba na ndụ. Kọwara na ya bụ akwụkwọ ọ dere o bipụtara bụ ntụnye nke ya maka mmepe obodo bụ nke ọ kọwara na akwụkwọ nsọ enyere ọnọdụ dị mma iji hụ na enwere mmepe maka obodo. Ndị ukwu bịara ya bụ mmemme ofufe nru gụnyere onye ji ọkwa kọmishọna na-ahụ maka agụmakwụkwọ na steeti a bụ ọkammụta Ngozi Chiumude, onye ji ọkwa Managing Director nke ụlọọrụ ABS bụ Sachido Obidiegwu, onye ji ọkwa Chairman Board of Directors nke ụlọọrụ Anambra State Waste Management Authority ASWAMA Dọkịnta Emma Ezenwaji, ndị enyi nakwa ndị ụka gụnyere Chiefs Obiora Dibia Ezue, ọnọchie ọnụọra Maazị Alex Okeke nakwa John Ifejika. Site n'Ọka, abụ Joseph Ebocha maka akụkọ ụwa ABS.